Ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme n'Ụmụike Village nke dị n'Awka na Anambra steeti wee na-akọwa na ozu nwatakịrị nwoke unu na-afụ ebe a n'ọdogo n'ihu ebe a nụnwa for 3 days na ya bụ ozu na osibego isi na ijiji na ofegharịwago na ya na-ekweghị ka enyi ya bụ nwatakịrị. Ife ndị mmadụ na-ajụzi bụ kedu ife ya bụ nwatakịrị metara eji wee sị na amanye ya ọ na-ezu ochi asịrị mba, ọ nọ n'otu nzuzo asịrị mba, ọ na-atọ mmadụ asịrị mba, o nwere ife ọjọọ na-eme asịrị mba, na gịnị bụ ife o metalụ ewee sio na papa ya bụ nwatakịrị na ọ na-anụ ụmụ nwaanyị 3 and na papa ya bụ nwatakịrị na just wee nwụcha ọfụ na ọ nwere ebe 3 months ago before ya bụ nwatakịrị wee dapụ ebe ọ na-arụ ọrụ wee nwa. Onye onufụrụ kịta bụ mama ya bụ nwatakịrị na ife na-ese okwu kpatalụ na enyibeghị nke nwoke anwụrụ anwụ bụ na-azọ ngwuru na-azọ ana na-azọ ezinụlọ na onye akpatara ozu ya bụ nwatakịrị ji wee dọrọ ebe a since 3 days na-abịagokwa ka akwa ozu. Ọ bụ na ndị kwe na ndị ekwena na fa jụrụ na ya enyi ozu ya bụ nwatakịrị na ngwuru be nne ya na onye bụ ife na-ese okwu ozu ya bụ nwatakịrị ji wee dọrọ ebe a. Mama nwatakịrị a wee na-akọwa na ebe nwa ya na-arụ ọrụ na Lagos ka anọkọta sị na ọ dapụrụ wee nwa na ya bụ nwatakịrị na-arụ ọrụ sekuriti ya ndị a na-eche nche mana okwu ha ebe nọ na supamaketi o ka ọ na ebe a na-eme ụlọ oriri na ọṅụṅụ ka ọ nọọ n'ime afịa ka okwu ha ebe mana ife o kwuru nwa ya na-arụ bụ ọrụ sekuriti nọọ n'ọrụ ka ọ nọkọta wee si ebe a kafụrụ gbaa n'ala echekwa na egwuregwu. Ọ bụrụ etu a ka nwa ya si wee nwụ wee bunata ozu nwa ya ka enyi ya. Ọ bụrụkwa ọgụ na mgba nwaanyị mmadụ wee na-asị na ya na-eche na-aga ugwu gburu nwa ya na-aga ugburu nwa ya ka aga ugwu gbuziri nwa ya ebunata ozu nwa ya ka enyi ya ka o zuo ike na ndokwa a na-atakwa ozu ya bụ nwatakịrị afụfụ na amanye ya na ya funubekwa ife nke a n'ọkwa ije dị ibia na-abịa ka ya bịara ka nkọkwalụ na ifefa kwuru ebe a maka onye tinyere ya bụ vidio o nwere egwu ọ kpọnyere na ya ọ ya bụ na ọdịna copyright ka nkọwalụ na ife niile fakọrọ ebe a nụnwa. O wee bụrụ ka a na-ajụ ndị mmadụ ajụjụ na onye nke ebu ụzọ wee jụọ ajụjụ dị oji na onye ahụ na-akọwa na ife a na-eme n'ezinụlọ be ndị be Nweke nke dịkwanụ n'Awka na Anambra steeti na ya bụ nwatakịrị dapụ na Lagos wee bunata ya ka akwa ya nwunye di mama ya wee jụ na ya akwakwana ya bụ nwatakịrị. Onye nke agba okpu bụ ife na-ekwu ya bụ ife wee sị ya na ya kedu onye bụ mama ya bụ nwatakịrị. O wee tụọ mama onu na-afụ aka ebe wee jezie ịjụ ya ajụjụ. Mama wee na-akọwa nọọsụ Oktoba ka nwa ya dapụrụ na Lagos steeti ebe ọ na-arụ ọrụ wee bulu ozu nwa ya wee tinye ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ since 3 months wee ruo kịta anụnwa na-ebunatazi ozu nwa ya ka akwa nwunye di ya wee jụ na amanyikwa ya bụ ozu na ezinụlọ be nne ya wee na-ajụzi mama kedu ife kpatalụ nwunye di ya ji wee sị na amanyikwana ya bụ ozu. Nwaanyị mmadụ wee sị na ya enweghịkwana oke na be di ya na enweghị ana di ya nyere ya bifo di ya wee nwụkwanụ na ụlọ na-afụ kịta bụ ya na ụmụ ya bụkwa na ife bi ebe a nọ since 2001 ka fa bi ebe a nye ebe a bụ ngwurube di ya na onye nke bụ di ya na nwunye ya nke ọzọ na fa bi n'Ifite Awka na fa esoghofa wee biri n'ụlọ anụnwa. Nwaanyị a wee na-akọwa na ya nọzikwa otu mbọsị wete ụmụ ya onye nke bụ di ya wee buru moto wee bịa wee were Monday hama wee kụpụtacha windo niile dị n'ụlọ kụpụtacha dọọ niile dị n'ụlọ buru etinye na moto bupụtalụ nwaanyị a ngwongwo ya n'ilo ngwongwo ya na ụmụ ya wee dọba ya n'ilo saịdị ebe a moto pakịrị wee bukọrọ windo na dọọ wee nawa n'Ifite Awka. Nwaanyị wee na-akọwa na ngwongwo ya na ụmụ ya dọzikwanụ n'ilo. Nwaanyị wee sị na ife ọ chọrọ bụkwanụ ka enyi ya ozu nwa ya ka mkpụrụ obi ya bụ mama ka o zukwa n'ike ka mkpụrụ obi nwa ya nwụrụ anwụ zukwa n'ike. Wee jụọ nwaanyị akpa ugogbe anya onye ka ọ bụ wee sị na ya bụ mama nwa ya nwụrụ anwụ bụkwanụ nwanne di ya na di ya tọrọ ya na ya amaghị ife kpatara eji wee sị na amanyikwanụ nwatakịrị a na enweghị ife nwatakịrị mee na nwatakịrị a nwụgokwa na anwụọ ajụ na amanye ya since 3 months ka nwatakịrị a nwụrụ. Nwoke anụnwa dị oji wee na-akọwa na ya bụkwa na onye Abagana na Abagana ka fati wee bịa na ụdị ife ahụ eme na Abagana n'otu nsi otu kafa na ebe a na-egbubegokwa n'inyi ozu. Ndị ikwe na ndị ekwena wee bịa wee gbochikwa ya bụ inyi ozu wee sị na aya enyi ozu nwatakịrị a na fa nwanọkwa n'ebe a si nsi ụtụtụ na-ajụrụ na amanyikwanụ ya bụ nwatakịrị. Onye nke onufụrụ kịta na-ekwu okwu bụkwanụ ndị yutu Nwike nyanwa wee na-asị na fa ya na ebe ọkụ asịsị ọkụrọkụ ọ bụrụ na ndị echeghị ka enyikwa n'ozu nwatakịrị a na fa ya eburuzi ozu nwatakịrị a buba n'ịmụ nọ dụkwa n'ebe ahụ galụzie fa nabafa achọzighị inyi ya bụ ozu dọrọkwa n'ebe ahụ. O wee na-ajụkwa mama anụnwa ajụjụ ọzọ o wee sị na ọkwọnụ last born ya dị ife a na ọ dịkwanụ 24 years
na ya bụ nwatakịrị tara afụfụ na ndụ takwa na afụfụ n'ọnwụ, na ọnọkwa na ọdụ ka nwatakịrị a na obu ọnụ wee nwụ, na ya amakwanụ na-aga ugburi ebe ọ na-arụ ọrụ. N'ebe ahụ ọ na-arụ ọrụ ka ọ nọ wee dapụ n'ụtụtụ mbọsị ahụ wee bụrụkwa na onye nwụrụ anwụ. Wee bunata ozu ya, ajụkwa na amanyikwa ozu ya bụ nwatakịrị. Nwoke ahụ nụfụrụ kịta anụnwa wee sị na fa ha aza na nke fa jikwa na-azọ ife ọbụla fa na-azọ, na ifefa bịakwa n'obu ka enyi onye nwụrụ anwụ, maka na mmadụ ya enyikwa na onye nwụrụ anwụ, na ọghọ onye nwụrụ anwụ ya enyi onye dị ndụ, na si na-egodo ozu anụnwa ka ọ dọkwanụ n'ezi si nsi ụtụtụ wee na-esizi isi na ijiji na-ebezi ya wee dọgide wee ruo kịta anụnwa, na fa abịaghị ịzọ kọmpaụndụ, na fa abịakwa na ịzọ ife ọbụla, na ifefa bịara obu ka enyi onye nwụrụ anwụ, na ụgwọfa jikwa na onye nwụrụ anwụ obu ka enyikwa na ya nọọ ifefa bịara. Mana nwunye di nwaanyị kwechiri wee sị na ya enyi ya ebe a. Wee na-akọwa na nwunye di ya bụ nwaanyị na-ajụrụ ya kedu ife kpatara na ya enyi ozu. O si na o nwere onye nwe ọ na-eche ya esi PH wee bịa, na fa chere onye ahụ bịa ka enyi ozu. Asị na-echegidere ya bụ onye bịa, a na-ajụ nwaanyị ka enyizi ozu. Nwaanyị kọrụ n'elu ọkọrọ n'ala, na nwaanyị ekwetakwo na ya enyizi ya bụ ozu nwụrụ anwụ. Na ndị yutu na ebe a tinzi si na fa chegidekwa fafa ekwewo fa ebulu ozu bubalụfa n'otu ịmụ na ebe ahụ garụzikwa afa nawa ya nọrụzie ebe ahụ sibezie fa isi. Fa chọzikwa fa enyi ya, fa chọzikwawo fa hapụ ya ebe ahụ, bụ na fa ya etufu, bụ na fa ya eri, bụ na fa ya ejisi ofe, na fa amazikwa na-asịkwa ọnụọka na Anambra steeti ka ya bụ ife na-eme. Ọkwanụ nke nnụtị ka m wetara unu. Onye nwụrụ anwụ anwụkwana, ụgwọ ndị dị ndụ jikwana ya bụ itinye ya na onwekwa ife ọzọ. Amamife a na-azọ a na-azọ ana ụnụ mana echi ụnụ anwụọ nyaba a na-atọwarụkwa. Ọ bụrụkwa na ijere ije di ebe a na-anụ ụnụ ịbụọ, ebe a na-anụ ụnụ ịtọ, ọ bụrụkwa na di gị enyebeghị gị ana nke welụkwa kịta jide ya ka onye gị ana, ọ bụ na olegwa ana obi ya, gwakwa ya anya ji egota ka onye go na ụmụ ka ị ghara ibekwa anya m echi na-ekwe ka mama anọ kịta na-ebe. Ọ bụ na ọma mgbe nwoke a dị ndụ fa ejide ejidesie ya ike onyefe ana nke fa.